The party chairman kwuo n'ọtụtụ ihe a ka e kwesịrị ikwu o werela kwuo ma ya dị ihe ngegwe ya gba but were isi njem a bịara taa dị very important. Ọ ga-adịkwa mmasị nkwutukwa one or two things. Ụmụnne m ndị nwe m na ndị nwe ya ihe chọrọ ime onu asọ ọwụwụ ihe dum chairman kwuru unu were ndekọ ọ dị mma ndekọ unu chọrọ ịnụ ndekọ anyị achọghị ịnụ unu tụfuo ya. Anakwado aka ebe a ugbu a godo butere ni biko UIC chairman or president o nyere a rundown ihe mere transfer between myself and the Ndigbo. Honestly speaking, I'm very, very careful na ndị mina ha meet because say in politics. You know, you're not sure ọchịchị na-adọ ndọrọndọrọ ọchịchị ndị wayo ndị gburugburu na-eyi nne na njem ọhụụ. So when she come, I'm very careful na onye ọla bịara meet. But mgbe m hụrụ this body, they confirm to this body with the authentic body, they control. They control the affair of Ndigbo na Rivers State and Bayelsa. We say, Ngabia, Sibia Kusengu. Mara say na ndị mara agwa olu say the man na put up that na cho ya cho. Abụ ndị here now. E were na bịa bụrụ. Ndị here now where. So all those ones were politics. They must actually here so that ndị mara aga ele ya anya. But I didn't hear no go come the man. Ihe mbịara taa ikoro no owo nku ka yiri nne. Because politics, ndị na-ekwu okwu ka na politics bụ ndị ụgha. That is the truth. Onye bịara kwa na politics na-etoro n'ọnọdụ mma si na-arịọ ọnụ otu ọnụ si mee ya mbụ 2015 otu ọnụ si mee ya na 2019 ọnụ mee ya na 2023.